Dr. Ambassador Sir Henry Ugonia Olabuchi Odogune kene kwa mekere na tukere gene kulu enwo Odogwo sinachi adi mma na olu Ikenga ogbo elulu ni ga di ke Chineke ada agwa agwu Akuzuru mbo ogbo elulu Odogwu akere nyere umo ogbe na aka nekere kwa mekere na tukere gene kulu enwo The sound proof Asimi jeme jeme jawole Kosinju kwapu na gama Ikenga ogbo elulu Asima di fe me na game ani yo me na go le ju mo fona ga Ikenga o ye me bi ye ya jide kwe no fona ga aya buzori bido ya aye buro fona ba ani yo me na go le ju mo fona ga some proof nda sire ga si ike ga bunda si Odogunda sire ga si ike ga bunda some proof nda sire ga si ike ga bunda si ese na nda sire ga si ike ga bunda si Asima di fe me na game o ani Osi yanda seregase ide da bunda si Odogwezo Omogo CEO Deka Group of Company Nigeria Limited Diga di kesi chada agwagwo Odogwu nwoke Ikenga ogbo eruru diga di kesi chada agwagwo Odogwu na olu Osuru mo ogbo na simi debe debe ija wo bosi nju kwa kwara ga mma Maka na ugo no wada wamba ni ba yi na address ya Aye mebo ba no ba shi aye mebo Ikengi yo Ikengi yo Aye mebo ba no ba shi aye mebo Ikenga ogbo eruru onu mekene go Aye mebo ba no ba shi aye mebo Eje ke nwamba aka na akpo oge n'ụbọ Aye mebo ba no ba shi aye mebo Na ga na che na aka na ụbọ na oge na abụgo ofu Ikenga Aye mebo ba no ba shi aye mebo Ikenga ekene mo ebe na be ejewe Ikenga na ya kene o obia nwuri na obi udo ka anyị jiri bịa tichiri gị egwu Ikenga ogberu na ya kene obia nwuri na obi udo ka anyị jiri bịa tichiri gị egwu Ikenga na ya kene obia nwuri na obi udo ka anyị jiri bịa tichiri gị egwu Nne Ikenga Odogwu na ogberu Eze Omogo onu m ekene gị Eze Omogo osinachi adị mma Odogwu na anọlụ ijebe ije awele akụzuru mba Odogwu na ogberu onu m ekene gị akụzuru baba anyị akụzuru mba ihe wee jewe me Ikenga weze Ikenga ba anyị mmanwụ na-eme ọkọ eberebe echegbu ebe ọjọ mba eberebe Ikenga weze na ya kene enene Ikenga weze na ya kene Samprufu ni gadio enene Samprufu ni gadio Ikenga ni gadio enene Oh chinele mo Ikenga weze bia kene na chi egwu agbabanu n'obodo Ikenga ogberuru biko bia kene na chi egwu agbabanu n'obodo
Asi idebe no idebe jawele ho. Lobodo ikenga mweze ho. Lobodo ikenga mweze. Akuzurumba ho nene. Akuzurumba. Okoro gabo si netirembo. Lobodo okoro gabo si netirembo. Okoro gabo si netirembo. Okoro gabo si netirembo. Udene kalaka na mapu. Lobodo udene kalaka na mapu. Akuzurumba no bweru the sample makana obonu wanda wamba ne ba yi na address yo aye memo ba no ba ise memo imana pati suja soja no ta aboge soja no ta aboge soja no to ni debu sample aye ga bali de lo duma ga dike aye ga bali de o asemo kama egwu nwa ga agonu mafia agbo wana mi ko be ike ga no bweru imana egwu doro ga anya aro Akuzurumba o inoniye lado tuja yota mana mmo jerogo arusi jerogo na yebo ni oge odesiri bu mmemme moya Akuzurumba tuche dike na agbo feke na anya aro ikenga na ogberu ogberu betenzo ogberu na olo ni be wole so ya malo lebo agbo bolo di ba sawo feke ba wansu na anya di be gbo so no so Asemo kama egwu nwa ga agonu mafia kama wanna mi ko be iwe ikenga imale egwu doro anya sankoro na bankorobia sankoro na bankorobia ikenga na ogboru gi n'ogene sankoro na bankorobia ejeki nwamba na okpo ogene sankoro na bankorobia so na protein ogunu na ada sankoro na bankorobia zana protein ogunu na ada sankoro na bankorobia ejeki egwulu ogene ebe ejeki egwulu ogene ikwu nne m na-eti ogene ndị mụrụ ụmụ na-apịa ogene anyị ejewe Abuja mụ na ogene m gaa n'ọlụ ụmụ na ogene mana ndị be anyị na-eme okwu mma ụbọchị anyị na-achị mara ofe ụbọchị anyị na obi kubana ụbọchị anyị na-achị prince ikenga ọgụnụ na-ada ụbọchị anyị na-achị prince be anyị na-agba ogene mana ndị be anyị na-eme okwu mma kerundu na-eme nganga Igbo boys ome nganga kerundu na-eme nganga Igbo boys ome obodo onye na-eyi ahịa egwu obodo onye na-eyi ahịa egwu obodo onye na-eyi ahịa egwu ikenga na-ejikwa m ihe na-ada n'ụwa ejikwa m ihe na-ada ka ụba ikenga onye eji ige amụ ije ọ ya darịrị ngwọrọ ọfọ tigbuoru ụga ajọ mmadụ ana m erieru gị ndị ilo ikenga osisi bụrụ ụga atụ onye jụrụ ife iji wee dị n'ọrịda n'elu ido n'elu wetie ya uli ịbịa n'ịgbatịpụ aka gị ihe nwere udo onye ma na oge nga ga-abụ ọgaranya ana m ebe kuchi okwuke n'iru mmụọ na iru mmadụ ike ka anya bịa gbara ụgọ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye si ụlọ ta ya atọ ọka ọkwa gị bụ CEO Ezomoko ọkwa gị bụ CEO Tekers Group of Company odogwu jeje mba ugogbe eji afọ ụzọ
ọganiru bụ maka onye udo Dr. Ambassador Sir Henry Ugonie onye ọma nji eje mba na